Organize. Yes. Mụ na Chioma baby mee business. Yes, ka mbịa ka m dress ya bụ maka this video mee for na ka nsị ka mbịa. Ka nsị ka mbịa ka m dress ya. Bịa nso ka fana m ihe ka chọrọ video. Bịa nso. Good. Mana mgbe m mere this video mesịa, so many bloggers, most especially chief traditional nwoke nke n'okwu obodo oyibo. Onye ọbụla na-etu na njetu Chioma na-alụsị na njetu ya na-alụsị na njetu ya na-alụsị. Na ngwunu nke bụ eziokwu, ntụwa Chioma na-alụsị onye enweta onwe ya ebe afọ ndụ. Bifo ikwu okwu ichi ya azụ ijekwa na-enegharị ya da vidio do ndị m na-agwa bụ fans not bloggers maka ama na some bloggers na-ekwu ka bịa vidio wee gaa viral. Mana anyị nwa bụ ndị bloggers wee uche anyị chọrọ iji ụmụ kash out anyị maka isi ya ihe. So I'm not talking about bloggers. They are doing their business. I'm talking about the fans. Ndị nwere Facebook na-akwụfụ ụgwọ. Atụrụ Chioma baby na-alụsị. Ajọ so mee the video mebe ebele mesịa egbuo dị ọgụ. Ọ ndị mkpọji ọrụ ndị mkpọ ebe ya jere ụrụ fọrọ emesịa asị mkpere ya n'ọnụ nti ya ka nala ofu ọgụ. Wee bebe ebele mesịa. Though sọsọ onye mention na afọ ebe ahụ bụ onye na-alụ nwanyị nwaanyị. Onye na-edeceive my girlfriend. Massive. I mentioned his name. Onye na-edeceive my girlfriend. That happened Bakutie. Apart from that one, the reason why I mentioned where picture Chioma na Jpac, I want to Chioma na alụsị when ife picture Jpac dị ebe afọ eme. Picture Jpac wouldn't have been even the picture Chioma and Jpac bụ all Jpac bụ onye sepụta Chioma ọkpa n'ilu ụwa wee nwere ife ọ bụ. I'm just knowing a complaint. Mkpesa ka nka na-ekpesa. Ịghọta orube nke ịtụ Chioma na-alụsị na mgbe oge nke afọ ugbu anyị amasị. Ịghọta that is the thing na ụlọ nne that video agwa m na mmadụ atụkwu ya na-alụsị. Mana ihe m na-ekwu bụ na o ji ife nwata were ihe aka elu aka n'obi ọ na-ewetu dị aka because I'm not happy. Yes, I'm not happy. Ụfọdụ na-asị na-asị na o jiri ọmụgwọ eme na-asị na-asị gịnị na-epi nwata na-abụghị ife ekiri eki. Nwatakịrị ya anọkọta bebe akwa ma ọ bụ na ikiri efe aịda na iti nwatakịrị ife ọ na-ekarị ya agụụ that is the only thing ya eme nwatakịrị obebe akwa. Chioma emelụ m ọfụma mgbe pụta na complain. She did not do me well because there were several pages. My new page akwụgbagwo m ụgwọ before nke a wee nwee ama nka monetization issues si adị. But that's by the way for nwa na-apụta na-ekwu na njetu na-alụsị this that eji ọkụ ka atụ na-alụsị mana nche ịtụ Chioma na-alụsị ọ nwere ife nji ara mgbe ọ nwere ụdị alụsị mma atụ ya ma nkwado kịta akwadobe ịma na-asị na Chukwu na-enye onye mmehie ogologo ụtọ ka ọ wee chegharịa. Yes. Ọzọkwa dị ka ibie bụ na Chioma no matter if ọ bụ na ọsọ na-ezuzu I like kwa ọmụmụ. I like you very much and I like ka ife mere. Yes. Ihe na-achọ ịgwa bụ na ịpụta online nwa iyi maka afọ ime ebe nwa maka nwa Jpac sikwelu onwe nwa ntụba ime mkpuke na mama nwa aya adịkwu ndụ fọ ya bụ nwa ikwurie. Achọkwa ndị kwugharịa nke m na-ekwugharị na no problem jidie mana iyi anyị ṅụ because ike dị n'okwu ọnụ iyi afọ ịṅụ ọ kara gị mma kịta na-epụtakwa aṅụgharịsịkwa ya maka ọgbọkọ okpoko meta ife ebe ahụ ịpụtakwa na-enwegharịsịkwa daka iyi mgbe ịpụta na-achịnye aja na nke a ga-eme nke eme ife karịrị mma na-abịa ịpụtakwa because you know that na-asị asị mmadụ onye asị ka ịbụ ihe kwuburu inye siri ego mmadụ $909 nke ịgwa m mfụrụ anya because ikwe na-esendịrụ my any screenshot mgbe isendịzịrị mgbe ọ gwaju ụdọ ka ịmaghọ mgbe iji screenshot ya send ya mgbe efia mgbe aka dọla nọ na 1250 mgbe aka dọla lesi ọfụ dọla at that time so na ọ bụrụ na ọ gịkwụgba m ụgwọ 1 million something ya akwụ akwụkwọ m 150
at 230,000. Oluzie n'iji m ụgwọ ije chetaba payment slip iji wee kwụ m ụgwọ mgbe ibido ịkwụ m ụgwọ mgbe Facebook bido ereba. All the payment slip echeta chioma, the payment slip dị correct and original dia bụ nke your bank statement amarọ ka isi je print maka anọghị m obodo oyibo amarọ ka ibe na-eme n'obodo oyibo si ga print ya igosi m ibe m fụrụ ebe a bụ 400 600 and something esi na ego m bụkwazi 300 euro n'anya afọrọ m 300 euro mana before then ikwubugo na ijiro my money na ijiro m ụgwọ ife ịgbara ụwa ọnwekwo ka iji si na ego m ka dị na akaụntụ m next nkwazi bụkwazi n'iji m ụgwọ mana ị ga-ewerusi ego niile njidi ka ntị jide even the show njidi bụ 200,000 last ife isendeze m bụ 22,000 ọ bụ onye si na o jiri m ụgwọ ọ gbasara m onye were aka egbuo onwe ya ọ na-eje ịpụta nwụwarịa ihe afọ ọ bụrụ na iji gbuo onwe nwara onwe ya hapụ nwa na-apụta ụwa na o nwere ife nwa na-apụta ụwa mere iji ịṅụ iyi were ndụ hapụ nwa ibu n'afọ o nwere ife nwa ibu n'afọ mere leave an innocent child alone, leave him out of this mess. Ịpụta enyụwarịa ihe afọ ịṅụ na nwa mmadụ ụmụazị niile ya ịkpọsị ya afa because mmanụ na-eche ụmụazị ife ị na-ekwu okwu ma a na-efe eche bụ 8 ka ọ 9 ịma na ị na-abụ ụmụ ka factory ma a na-efe eche bụ 8 to 9 ife ị na-akọ nwa onye ọzọ ọnụ na ọ ga-anwụ ebe nwanne ma a na-efe eche bụ 9 so ịpụta nwụgharịa ihe afọ niile ịṅụ agwara na efe ime pụta ha for clarification ịnwapụdo outside ọnya bụ ihe literacy na-enye gị nsogbu achọrọ m ịsabe aka ọma tv na-efu ka ọ bụ I don't need to reply him ọnọ n'ụlọ nwere ife zụ n'afịa onweghị ife ụmụpụta okpukpe ọnụ na-asị iri I don't need to reply him because thank God na ọ bụrụ mgbe the first person ife a na-eme ịghọta o mego chizi so many even mama onye obodo eri ego mgbawara ya afa ndị a na-eri ego fa you will not believe na ọ bụrụ ife mpụta ebe ime bịa ṅụgharịa data iyi ịṅụ n'ebe ụmụazị na-enwere ife fame nọ ṅụgharịa that children are innocent though na ọ nwekwa ife ga-emefa maka ọnụ mmadụ abụrụ ọnụ uchu nothing will happen to nwa Jpac ga-adị nwa afọ ibu n'afọ ga-adị nwere ife ga-eme ọ bụ na ike ụwa ọgwụgwọ onye ibisigo ndụ na-eche enwe ya nwara onwe hapụ innocent children ụmụazị pụtasị ụwa rapụfe aka na-edu du anything ọ ife nwere bụ ike ịgwa asọ ndị na-asị na nje etu chioma bebi na-alụsị ọ bụrụ na ị nwere data inene vidio si ebe a pụọ ọ bụrụ inene vidio haf ikwopụta kọlasịrị agharịba chioma bebi atụrụ m ya na-alụsị a jọsụ mere onwe m ekpere mesie ekpere that voice note because I'm still having bitterness in my heart ọ ka na-egbute m anụ m ekpesa ife ọ mee m ntụrụ ịtụ ya na-alụsị na njọ oge na yes ama achọghị ịtụ ya na-alụsị na ntụwa chioma bebi alụsị ewepụrụ m pikchọ Jpac tiso pikchu ya nọ na iji ikwu eziokwu na background na m ekwu ife ya eme na vidio ụwa ahụ onye na-achọ ịgwa dị nwere work ịghọta nwere work and about this pay out I don't question na m na-ekwudebe m eji na tormenting I will be tormenting you too mma na-ekwu etu ya onye ịmụ sef ụmụ niile tolite mfụma mma akwụkwọ na line gbafa na-ekwe ife ime m ịghọta mma agwọ gị defiatịrị m nwa I will not leave it. That man na-asị m hapịa ma hapụ